Ihe dịka otu nde ndị mmadụ natagoro ọgwụ mgbochi COVID-19 na Anambra steeti ka gọọmenti Anambra steeti wee hibekwe amụma ọzọ a ga-eji wee nwee ike chụkwa mmeri emerigo ya bụ ajọ ọrịa ọgwụrụ mba ka ọ dị ugbu a na mmemme were ọnọdụ na Community Primary Health Center Mgbakwu Council Awka North ka gọvanọ Chukwuma Soludo dị wee hibe amụma skala 30 nke bụ maka ịgba ọhaneze ọgwụ mgbochi COVID-19 na Anambra steeti dịka otu ụzọ a ga-esi wee gbochie ya bụ ọya ịgbasa na steeti ọzọ. David Okpọkwasị so wee jee ya bụ ije weweta akụkọ ga-anụ ugbu a. Dịka ọnụọgụgụ ndị na-agba ya bụ ọgwụ mgbochi megide COVID-19 na-abawanye na Anambra steeti, ọ dịzi mkpa na ibinye aka na ya bụ amụma Skills 3.0 bụ nke ewepụtara iji chụ ọrịa COVID-19 ọsọ ukwu elu ala kpamkpam, bụ nke gọọmenti Anambra steeti tinyere aka iji hụ na ọtụtụ ndị bụ ndị nwetara ya bụ ọgwụ mgbochi. Ya bụ atụmatụ bụ nke ga-eleba anya n'otu a ga-esi were enyemaka ndị mmadụ wee mee ka ọtụtụ ndị bụ ndị na-akabeghị gba ibu ya bụ ọgwụ mgbochi wee bụrụ ndị gbara ya. Amalitere ya bụ atụmatụ Skills 3.0 na Nigeria niile ụbọchị Mọnde gara aga. Mgbe ọ na-agbape ya bụ ịgba ọgwụ mgbochi Skills 3.0 ka Gọvanọ Soludo nọrọ rịọ ndị eji okwu agba izu n'obodo, karịchasịa ndị isi obodo na ndị isi ụka, ka ha kwanyere gọọmenti ukwu n'ịgwa ndị mmadụ gbasara mkpa ọ dị na ha gbara ọgwụ COVID-19 ahụ. Gọvanọ Soludo bụ onye na-ahụ maka ahụike ndị mmadụ n'ụlọ ọrụ na-ahụ maka ahụike na Anambra steeti, Dọkịta Afam a na-eme nọchitere anya ya, kwuru na gọọmenti steeti ga-agba mbọ na-akwado ya bụ ọgwụ a na-agba megide ọrịa COVID-19 iji hụ na a chụrụ ọsụkwu elu ala kpamkpam na Anambra steeti. Onye ọdọ akwụkwọ ukwu ụlọ ọrụ na-ahụ maka ahụike opekata mpe bụ nke eji Anambra State Primary Health Care Development Agency wee mara n'asụsụ Bekee, Dọkịta Chioma Ezenyi mụrụ nọrọ na mmemme ahụ wee kwue na ya bụ ọgwụ mgbochi megide COVID-19 bụ nke dị mkpa, bụkwara nke na-enweghị ihe ọ na-eme mmadụ n'arụ, ebe o kwuziri na ya bụ ọgwụ mgbochi bụ nke mere na ebelatara nkesa ọrịa COVID-19 na Anambra steeti nakwa na Nigeria gbaa gburugburu. Ndị ọzọ tụnyere otu ha na mmemme ahụ gụnyere ndị nọchitere anya otu National Primary Health Care Development Agency, ya bụ Dọkịta Ogbonnaya, onye nọchitere anya World Health Organization bụ Maazị Chehu Muhammad, nakwa onye odeakwụkwọ ukwu nke otu Nigeria Red Cross Society nke ngalaba Anambra steeti bụ Injinia Kingsley Okoye, bụ ndị kwugasịrị okwu na mmemme ahụ. Onye isi oche ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Awka North bụ Maazị Emmanuel Ucheze, bụ onye na-elekọta ahụike na ya bụ okpuru ọchịchị Dọkịta Ugochukwu Ọkwụba nọchitere anya ya na mmemme ahụ. Site na Mgbakwu n'okpuru ọchịchị Awka North, abụ m David Okpọkwasịrị maka akụkọ ụwa ABS.